Ma o nwere nri ala ile eri ya amagwole ya anwụ ọsịsọ. Mbụ ọrụ number 1 nri ala ile eri ya amala ya anwụ ọsịsọ. Ịla aṅụbiga mmanya oke, mmanya a ha hụkwala ọsọsọ mmanya mma abala anya. Enwere mmanya mma abala anya, mana nke ahụ natural ka aka dugodi ike. Ekwe hụrụ nke mbụ kai kai ele aṅụ iwe oworu akanwụ ele atakwashi nkwọbi elu mgbe niile na-ata nkwọbi eji akanwụ wee ụgwọ nna ihe ihe na-egbukwa ọsịsọ. Ahụrụ m onye ewuchi m mọchi kwakere ka ihe mmadụ nshi jiri aka ya erite ọnwụ ọkwarala ọma ha nke ka nshi mbịa.